Hey. My wife. Yeah, na akwado sigum dai kam. Akwa nke a ka ị chọrọ iyi. Ke ka ọ dị. Dị mma. Kpochie na bọtịn gị a. Oh, ezu. Mgbe na like ị na-eme ihe ndị mgbe ochie. Mbọ bụ ihe ndị mgbe ochie dai. Ya nọ kịta digital world, ọ bụ ihe ndị mgbe ochie. Ezu ka m gbapị ọsọ. Nwoke ọma. 60,000 naira ahụ. Nye gị gọrọ m n'abalị nọ. Wereze egotezi ihe Christmas. Hey! Nwoke ọma, ọ ihe nje ekwu maka gị. Dị ọma m. Ị na-atụrụ anyị. Anyị na-agwa ni. Ka nje Enugu aje efu ndị ọyị nwoke si obodo Igbo bata. Ka mama ha ga-enyere anyị aka. Ije nete ndị obodo Igbo, wuburu oge jekwa obodo Igbo. Alọka nete gị. Anyị ga-eje obodo Igbo. Anyị ga-eje ka ọ dịgodị ka ndị ndị bịanụ o. Ka emezi. 600 don bi gị n'abalị eji gota. Ihe nụ m ya na. 600 naira ibiri meji wee gota akpụ n'abalị. Ihe ka m biri gị ya. Ebe m dasị gị 60,000 naira ka ị ka nwego ọtị na-ana m 600 naira ibie. Biko ewe n'iwe. Ngwa hapụ nke a nje bata ka ikwubi edo. Mba o. Si na 60,000 naira ahụ werezie 600 naira ejizi ngị ụgwọ. Ọ dịka ihe adịrọ biko enye m 600 naira. M biko ka m bi gị ọ bụghị ọdachi nka ndachi. Gebi gị ebi. Oke mana mụ adachi gị 60,000 na adachi. Ọrụ gị ka ị lụrụ. Gebi gị ebi o. Hapụ n'ihe a mbatanụ. Ya, nyere m ya n'oge adịrọ ọ na-emebi emebi. Onye at least ụmụazị a na-anọ onye na-aghọta. Ọ ga-agwa okwe m na Nsogbu adị ịpụ ọnụ ụzọ bie JPS. Were kaadị itinye n'akpa nwoke ọma. mmeje wezikwe. Ihe ejebe nwoke ọma. Gịnị ka ị na-atamu? Ọ 600 nwa ka ị na-atamu ka 60,000. Onye m dachi 60,000. Ọ 60 ka ị na-atamu ka 600. Ọ bụ ọrụ gị emekwa gị fọs bịa kpọrọ mbe nna m. Ọrụ gị ka ị lụkwara.